Hello, everyone. Hello. So you're welcome to our live stream today, day one. So today we are going to focus on Igbo grammar, and what we are going to do today on Igbo grammar is what we call in Igbo language ma. So it's spelled M-A, me-a in Igbo language. So today we are going to talk about the functions of this ma. How do you use it? What is it for actually? Where can you use it? So let's wait for a while for some other people to join. So how do I send this? Oh, I see. It's actually more than. So let me just copy the link. Just the link. So if you're just joining in, you can share the link, the Zoom meeting link.
So while waiting, let's go to this site. Let's read the news in Igbo language and see if we can come across that word, ma. Let's see if we can come across ma. So I'll share my screen. Share with the sound. Okay, so we are here now. All right, so this is our news. We are on BBC Igbo site, and we have the news today, and we want to see if we can see where the word ma was used. I've actually seen one, ma. Let me go up and see if I can see another one. We are looking for M-A, M-A, ma. So this is what we are looking for, ma. Me, ah. Okay, so I've seen one. We don't have too many now, ma here. Good. So I'll highlight. Ọ bụ n'oge ahụ ka wuchiri n'ụlọ akwụkwọ sekọndrị ụmụ nwanyị dị n'obodo Chibok ma tọrọ ụmụ akwụkwọ dị 276 n'ụbọchị 14 n'ọnwa Eprel n'afọ 2014. Ya bụ ebe mkpụrụ okwu anyị dị taa bụ gịnị? Na usoro nke abụọ, ya bụ line 1, that's line 1. So you see ma, I've highlighted ma. Ọ bụ n'oge ahụ ka a nwụchiri n'ụlọ akwụkwọ sekọndrị ụmụ nwanyị Chibok dị n'obodo, ya ụmụ nwanyị dị n'obodo Chibok ma tọrọ. So here
what is the function of ma? What does ma mean in the first place? Ma, which means here, that in this context, and. So that means na can work as a conjunction. But then let's go and see what ma, the functions of ma. So you see here, ma, this is how it's written, ma, me, a. Now let's see the functions. If you have any comment, any question, so you can just ask in the comment section. You can ask in the comment section while we continue. All right, let's continue. So in the first, we have our, in this slide, we have our introduction. And remember, the topic today is the function of ma. So in Igbo language, we say, say, ọrụ ma na-arụ n'asụsụ. Ọrụ ma na-arụ n'asụsụ. Ma bụ otu n'ime mkpụrụ okwu dị ezigbo mkpa n'asụsụ Igbo, which means it's one of the words that is very important in Igbo language. Ọ na-arụ nnukwu ọrụ n'ụtọ asụsụ Igbo. It has so many functions in Igbo grammar. Ọ dị ụzọ dị iche iche a na-ede ya, which means there are different ways you write na ma rather in a sentence. Ọrụ ma na-arụ n'ahịrịokwu gosiri etu a na-ede ya n'ime ahịrịokwu. So its function determines how it's written. Ma nwekwara ntensi dị iche iche dịka ngwa ndị ọzọ. Right, so here it's saying that ma has different tenses like other verbs, just like other verbs that will have present tense, past tense, future tense. So, sorry, we have our example. Kembo, yabo a, amaraya, ora. Now, if you look at this, we have this highlighted part. Amaraya, ora. Amaraya, amara. Amaraya, ora. Amaraya, ora. So, next time you want to say she was slapped or he was slapped. So you start with, you can say amaraya. All right. So here its function here is actually the main verb. It's working as the main verb, just as a verb. Amaraya. All right. And the tense here is what? The tense, it's in past tense. Amaraya. All right. Now, it does not just mean to slap, right? So it can also mean to know. Just like in the second example where it says, Omara nkebo ezioku. Omara nkebo ezioku.
Right, so I mean, then it's mara. That is a verb here, which is from ma, me, a, a. Omara nke bụ eziokwu. If you look just after that, you see the English equivalent, that is the English translation, if you want. Nke atọ, anyị matara nke bụ anyị matara ebumnuche ya. So to discover, to also know, to discover. Anyị matara. Oh, matala ya. Have you discovered it? Matala onye ọ bụ. Have you discovered who he is? Have you recognized him? So these are ways you can actually use ma as a verb. Ụka bidoro ọrụ tata. Ịma bido, that is to stop, to how do you say it? I mean, to stop one from doing something. All right. Ama bidoro ya. So you see the English equivalent. Today is a holiday of obligation. So today is a holiday. That means you don't go to work today. Okama bidoro oro tata. So today is the church today has placed, stopped people from working today. So today, the church says you should not work. All right. So growing up, we used to have Sundays as a holiday of obligation. As a holiday. So that means you don't go to work on a Sunday. But of course, today, many people still go to work. Even then, people still used to go to work, even if it was translated that one shouldn't go to work on a Sunday. Oka mabidoro ya. Oka mabidoro oro tata. The fifth one, ematara onye kwuru ihe. Ematara onye kwuru ihe. So it's still like the third one, matara. So that is some of the ways you can use the word ma. So here you see it functions as a verb, actually a verb in a sentence. So far, does anyone have any question, any comment? Jojo, before we go forward, before we continue, does anyone have any ajojo question? Ajojo question. Adema. Kaigani. Now let's go to B. That is B. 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 Hold on, please. Manaro orunjiko mpoaha. So in the bracket, you already see conjunction. Most of the time, that is where we see ma. That is where it shows itself. Okay. It's area of specialty, conjunction. So it functions as a conjunction. And what is a conjunction? We just give examples in Igbo, in English, of course. And, both, whether, or, but, when, etc.
ma nwere ike ijikọ ihe ndị a. So it can actually, bring these things together. It can serve as a bridge between this word and this word. Mkpụrụ okwu na mkpụrụ okwu. So it can bring a word and a word together. Two words together, standing in between. Ahịrịokwu na nkebi ahịrịokwu. So sentence or phrase to phrase. All right. Phrase to phrase. So one phrase here could be the main or whatever. So one phrase first and then ma in between, and then you have the second phrase. Now, nkebi ahịrịokwu na nkebi ahịrịokwu, a clause and a clause. So let's see where it's used. First of all, where it joins two words together. Ọmụmaatụ. Ọmụmaatụ for beginners. Ọmụmaatụ is example. Example. If you have any comment, remember the comment section to drop your comment. Ha kpọrọ oke ma ọkụkọ. Oke ma ọkụkọ. Ha kpọrọ oke ma ọkụkọ. So ha, they called, that means they invited. Now, what are the two words that it's bringing together, that it's linking together? The two words actually are okay, ọkụkọ. So does anyone know what okay means here? Okay. Okay, so I'll give you a clue. Okay is okay, you already have it there. So it's rat. Okay, ma ọkụkọ. Sorry. Okay, ma ọkụkọ. Ha kpọrọ okay ma ọkụkọ. Now, okay is rat. Ọkụkọ is of course chicken. Now, this has a connotation, a different one. It's not just inviting rats and chickens. I mean, it's like you have in bracket, they invited everyone. So how do you say that in English? Which equivalent? They invited, everyone. Let's say, do you say Tom, Dick, and Harry? That means everyone. But the good, the bad, and the ugly. The big, the small, the rich, and the poor. So they invited everyone to the party. Ha kpọrọ oke ma ọkụkọ na ya bụ mmemme. Ha kpọrọ oke na ọkụkọ na ya bụ mmemme. Ma ewu ma ọkụkọ. You can still say ewu ma ọkụkọ. Ma ewu ma ọkụkọ. That means everyone still. Ha kpọrọ ma ewu ma ọkụkọ. Ha kpọrọ ewu ma ọkụkọ. You can say that. Ma ndị ukwu ma ndị nta bịara ebe a. Ma ndị ukwu ma ndị nta bịara ebe a. All right, so does anyone have an example of where ma brings two words together and where it also links two phrases? Anyone before we continue? Anyone? Okay, we shall continue. We have only 3 minutes left. It's a 30 minutes session. So let's continue. Now the third one. Achọrọ m ịma ma o kwuru eziokwu. I want to know whether, I want to know if he said the truth or not. So whether, remember we have
We had explained earlier that it can also function as the word weather. It can mean the word weather. That's conjunction. I want to know. Achorom Emma. I want to know whether he said the truth or not. Achorom Emma ma ọ bịara ụnyaahụ. I want to know if he came yesterday. Achọkwara m ịma ma ọ na-aga ahịa echi. I want to know if he's going to the market tomorrow. Achọrọ m ịma ma o riela nri. Oh, achọrọ m ịma ma di m o riela nri. A sị ka m kpọọ gị ka m mara ma i riela nri. I said I should call to know whether you've eaten or if you have eaten. Ugbu a, nke atọ, mba nke anọ, that is the fourth one. Ha ga-abịa ma oge ruo. So here, ha ga-abịa ma oge ruo. They will come when the time comes. They will come when it will be time, or they will come when it's time, okay? When the time comes. Ha ga-abịa ma oge ruo. So here it functions as when, ma. Nke ise, unu kpọrọ ya ma ọ bịaghị. Unu kpọrọ ya ma ọ bịaghị. Oh, anyị kpọrọ ya oriri ma ọ bịaghị. Ị ma na akpọrọ m Maazị Okonkwo na agbamakwụkwọ m ma ọ bịaghị. I invited Maazị Okonkwo, Mr. Okonkwo, to my wedding. But ọ bịaghị ma ọ bịaghị. Hey, akpọrọ m ndị mmadụ oku na YouTube ma ha abịaghị. Akpọrọ m ha si ha bịa mụọ asụsụ Igbo ka anyị kwado asụsụ na omenala nna nna anyị ha. Ma ha abịaghị. Adịmma. So that is the fifth example, and we will have to stop here today. Or let's take this one. Okay. Nwaanyị ọma amaghị ma m ga-ekwekwa. Nwaanyị ọma amaghị ma m ga-abịa. So here it's if. Nwaanyị ọma does not know if I will accept, if I will agree to that. All right. So you can say, mana ọ maghị ma m ga-abịa, ọ maghị ma m ga-ekwe, ọ maghị ma m ga-eri ya bụ nri. O siri ọkwọrọ nnọọ aka sie ezigbo ofe ọha. Biko na-eweli iwe, nri na-amasị m nke ukwuu. Ama m na ọ na-amasị mmadụ niile, mana ụfọdụ achọghị ikwu eziokwu. Nwaanyị ọma amaghị ma m ga-abịakwa. Oh, ndị enyi m mụ na ha na-ekwu na YouTube amaghị ma m ga-abịa taa. Ya mere ha esonyeghị na ya bụ ihe ọmụmụ. Oh, aghọtala m ugbu a. Onye a mere na onweghị onye bịara chaa ebe ọbụla tọgbọ chakoo. Ha amaghị ma m ga-abịa. Oh, unu ahụla na emechara m bịa. Abịara m. Mana ozi unu a bụ ndị na-abịaghị. Akpọrọ m unu oku mana ọ na-abịaghị. Akpọrọ m unu ma unu abịaghị. Nke asaa, ọ bịara maka ụgwọ m ji ya. Ewechibe, chere m obi m n'aka. Obi na-efepụzi m efepụ, obi nkoropụ. Maka gịnị? Maka onye nji ụgwọ abịala. Onye nji ụgwọ abịala. Maazị Osita Adịmma, kekwa nke Nwaada Ekemma na-akụ aka n'ụzọ. Ọ gịnị mere? Ọ ga-abụ na ọ bịara maka ụgwọ m ji ya. Ọ bịara maka ụgwọ m ji ya.
Maazị Maazị Egbe, kewa nke Maazị Osita Adịmma bịara. Ya, ọ bịara maka anụ ọkụkọ na nkwụ ọcha. Ee, ya bụ agara m na nke Maazị Egbe ịta anụ ọkụkọ ma ṅụọ nkwụ ọcha ma ọ dị mma. Akpọrọ m ya mana ọ zaghị m, mana ịhụla n'ebe ọzọ ihe na mma. Ọ dịkwa ka akpọrọ m ha ma ha abịaghị, but mana it functions as but here. Ọ dị mma. Ebe a ka anyị ga-awụsa ọwa taa. Ebe a ka anyị ga-abịa n'isi njedebe na ya bụ ihe ọmụmụ. Naanị nkeji 30. Nkeji 30. Anaghị m onwe onye nwere ajụjụ ma ọ bụ onye chọrọ ka anyị zitere ya bụ ihe anyị ji wee kụzie ihe taa, wee nwee mkparịta ụka anyị taa. Onye ahụ kpọtụrụ m na comment section. Aga m aza ya. Onye ahụ kpọtụrụ m na comment section. Aga m aza onye ahụ. Ọ dị mma. Ndị nwe m, anyị ga-ahụ ụbọchị ọzọ. Ka emesịa na ahụrụ m, achọpụtara m na ọtụtụ ndị mmadụ nọ n'ụra. Ka emesịa na anyị ka ga-emegharị ya bụ ihe ma ikekwe anyị nwere ike imegharịa ya. Gazie ise.